Na mmụọ igbe ekeresimesi, Success Active Givers bụ otu abụghị nke gọọmenti nke na-akwalite ndị ụwa na-atụ n'ọnụ achịkọbago mmemme olili nakwa inye onyinye nkwanye ùgwù bụ nke ha nyere ndị mmadụ dị iche iche bụ ndị na-agbatara ha ọsọ enyemaka ihe ha ji eneta ụmụ ogbenye. Kenechukwu Chukwudị onye nta akụkọ anyị ga-abata ugbu a wetara anyị akụkọ a n'uju. Dịka onye guzobere otu ahụ bụ Chief Ikechukwu Chukwudị Ebube si kọwaa, otu ahụ bụ nke nọgoro ruo ahọ 17 bụ nke o bidoro na obele ịdị na-enyere ndị mmadụ aka ma gakwa n'iru bụzigharị otu na-enye ndị mmadụ nkwado ịmụ ọlụ ma nọrọ na nke ha. Chief Ikechukwu kwusiri ike na otu ahụ ga na-agakwa n'iru n'aba obodo dị iche iche na Anambra dịka Akpaghara ma nyekwe ndị mmadụ ndụmọdụ ịdị na-enyere mmadụ ibe ha aka na-egeghị ntị ihe ọtụtụ ndị na-akọ na ihe gbasara inyere ndị mmadụ aka. Onye bụ onye ndụmọdụ gọvanọ na ihe gbasara nkwado ndị ntorobịa bụ Dọkịta Nelson Omeniha n'okwu ya kenere otu ahụ na mbọ niile ha na-agba inyere ndị mmadụ aka ma yọkwa ndị mmadụ iji oge ekeresimesi na aha ọhụụ a na-agba inwe mmụọ ike ihe ọbụla Chukwu ji gọzie ha. Onye na-anọchitekwe anya njikọ ọka Anọcha na Dunukọfịa Federal Constituency na ụlọ omebe iwu House of Representatives bụ Honorable Dozie Nwankwọ, onye bịara mmemme ahụ, kọwara na inyere mmadụ aka bụ nnukwu onyinye n'agbanyeghị otu ihe si gbarakwuru na obodo Naijiria bụkwa ihe hịara arụ ma kenekwe onye guzobere otu ahụ na mbọ ọ na-agba ihu na ọ na-enyere ndị mmadụ aka ma kwe nkwa na ọ ga na-akwado otu ahụ. Ndị ọzọ bịakwara na mmemme ahụ ndị gụnyere Maazị Peter Ozumba, Maazị Emeka Eze yana Odoziakụ Ifeọma Ọkpala bụkwa ndị kwusiri ike mkpa ọ dị onye ọbụla dị ndụ ị na-enyere ibe ya aka nke na-eweta ngọzi Chineke. Mmemme ahụ bụkwa nke onye bụ Transition Committee Chairman nke okpuru ọchịchị njikọ ọka nọ na ya, onye bụ Maazị Clem Agụiyi yana nnukwu ndị ọzọ bịakwara mmemme ahụ nke pụtara n'uju oge e nyere ntụrụugo nyegere ndị na-akwado otu ahụ site n'Enugu Ukwu nke dị n'okpuru ọchịchị njikọ ọka. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.